Eswere Amokwe TV anyị na-ekene unu na-asị unu daalụnụ. Ịnanya efu na tata bụ nnukwu ụbọchị n'ala Igbo. Mgbe na echiri ọzọ nnukwu emume n'ala Igbo. Ebe anyị ji tata bụ na Ụmụevulu ebe nnukwu mmadụ bụ Ọzọ Onowu Chima Oliver Igbokidi chiri ọzọ. Enwere nnukwu ndị ọzọ anyị na ha nọ. Anyị chọrọ ka anyị jụọ ha ka ha kọwara anyị ihe gbasara ọzọ. Biko anyị chọrọ ka ị kọwara ọha na eze Igbo bụ Igbo onye ọbụla nọ n'ụwa niile, kene ha, gwa ha ihe mere tata, ihe gbasara ọzọ, ihe ọ bụ. Anyị kenelu Amokwe TV. Ife anyị ji ekene Igbo na ị na-eme ọfụma na-akọva ihe gbasara omenala. Anyị wa bụ ndị ọzọ ndị Igbo, nzukọ ọzọ ndị Igbo. Anyị nwa jikọrọ ọzọ niile nọ n'ala Igbo. Isiokwu anyị bụ ka anyị bụrụ ofu, ka anyị wee ike jikọọ ọnụ wee kwalite omenala Igbo. Unu mana isi ife eji mara ọzọ bụ ikwu eziokwu. Anyị na-ekwu ọ bụ na ndị ga-abụ ọzọ ka ejisi ike na-ekwu eziokwu ka anyị si wee hazi ha n'ụwa ga-aka mma. Ife a na-achọkwa n'ime mmadụ bụ isi gịnị bụ ife ọsị yes mmadụ bụrụ yes, no mmadụ bụrụ no. Wee na-asị na nzukọ ọzọ ndị Igbo bụ ipromote ihe bụ eziokwu. Ntaa na-eji mara ndị Igbo. Maka nwoke sịghị anyị ga-eje ebe a gịnị ajewuwe ebe ahụ ịma nọ mmadụ ka ọ bụ. Ọ bụrụ onye ga-echi ite mmadụ, ọ bụrụ onye ga na-asị asị, ọ bụrụ onye ga-ewe ihe mmadụ ma ọ na-eso uhe mmadụ ma ọ bụ na-emebi ife ka ọ kwesịrị ịdị ma ọ na-aza ana na-abụrọ nke ya. Ife niile ihe na-ebute ọgba aghara na mana ndị ọzọ bụ ezigbo ọzọ echila echi adịghị eme ụdị ha. Ọ ya bụ ha ji wee bịa na nke nwanne anyị nwoke nke echiri ọ sị na anyị ga-ebịakwa nọnyere ya. Anyị wee bịakwa tọọ ntọala ahụ na-abọ nketa maka na taa ka e nwere ọzọ izizi in many years bụ abọ. Anyị wee sị ka anyị bịa nọnyere ha medo ka esi eme ya. Daalụ onye ka anyị ji. Anyị ekene gị ihe ọzọ pụrụ iche gbasara echichi n'ala Igbo ma ọzọ kachasị ọzọ a na-akọwa ndị na-ada agụ ụka na-echi ọzọ, mana tata anyị hụrụ ka fada ma ndị dị iche iche bịara taa karịa ụka. Enwere ihe ị nwere ike ịgwa Igbo bụ Igbo ndị nọ ebe dị iche iche na-eche ihe ọzọ gbasara ọzọ? O nwere okwu nwere ike ịtụwa ebe ahụ? Ọzọ bụkwa na mmemme eji akpọlite ndị mmadụ n'oge gara aga. Mgbe a na-ewere polisi ewere amị, onye bụ ọzọ bụ ihe sie ike agbakọ n'obodo. Asị ndị chiri ọzọ, ndị sara ile, ndị ga-ekwu eziokwu. Bikọsi na ịbịa n'ife ga-emebi ife jiri mfọ kwuo eziokwu, asị gị kwuo eziokwu, hapụ ikwu eziokwu, sobe gị na ezinụlọ gị. Ya ka eji akwanyere ndị ọzọ ugwu. O nwere onye ga-anọrụ n'udo ọnọdụ o ji chi ọzọ wee na-asị asị. Ọ na-eme ọ na-ebutele ndị bi uchu, ebutele onwe uchu. That is why o ji adị mma ihe daa n'obodo na-asị ndị be ọzọ ji ekwuo ya. Onye ka anyị ji si onye na-abụrụ ọzọ ekwesịrị maka na obodo achọ ka a na-ekwu eziokwu. Onye sara ile kwesịrị ịnọ n'isi. Ndị ya na ya ga na-achị abụkwa ndị sara ile. Ndị bụ ọzọ. Ọzọ abụrụ fetish thing. Ọzọ bụ character molding school. Ebe ị ga-echeta because na ịbụ ọzọ ịma mme ihe dị etu a, ịma mme nke a, ịsọpụrụ onwe gị, kwanyere onwe gị ugwu. Ndewo. Daalụ. Enyekwara aka na ahụ n'obodo na-aga n'iru. Ọkwa inu gị agụwa na-esore Amokwe TV efugo ka anyị akwalite ihe a na-emegasị n'ala Igbo, maka na ihe a na-eme n'ala Igbo abụrụ ihe ọjọọ, ọ ka ọ wee dịrị anyị na mma. Anyị na-ekene unu maka isore Amokwe TV. Ịnanya ihe niile gbasara ya bụ ọzọ gara nke ọma, a na onwe ha akpọgokwana ije ụna. Biko chetara ọha na eze ya bụ otu akpọrọ ndị ọzọ, maka na onye anyị na ya nọ bụ onye ọka mmụta prọfesọ Ike Oluka. Kedu aha otu unu anụnwa? Afa anyị nwere otu jikọrọ ndị ọzọ niile n'ala Igbo. Eze nri nọ ya, n'ọkpara eze nri nọ ya, ndị si Delta nọ ya, ndị si n'ala Igbo niile South East ihe nọ. Afa anyị bụ nzukọ ọzọ ndị Igbo, nzukọ ndị niile chiri ọzọ n'ala Igbo. Anyị nọ ka anyị kwalite ọnọdụ anyị. Anyị ekene gị. Ka ị na-esere anyị, daalụ maka isere ọnya ahịla Chukwuebuka. Ndewonu. Amokwe TV anyị na-ekene unu. Anyị si n'ụlọ dem ebe ọbụla unu nọkwa. Ebe anyị nọ tata bụ Ụmụevulu abọ dị n'Ojebe Ogene n'otu kọmentari ala Enugu steeti.
ọ na nke nnukwu mmadụ Onowu Chief Chima Oliver Igbokedi taa ngwa ka ọ na-echi ọzọ mana enweziri nnukwu mmadụ eji wee bụrụ n'ụmụafụla abụọ nọmba 1 citizen n'ụmụafụla abụọ anyị na-anọ achịkachi wee hụ ya a ga-abụ ajụjụ ọnụ ozugbo biko igwe kelee ndị na-esoro Amaokwe TV. Ana m ekele unu ndị be anyị enwa mbụ His Royal Majesty Igwe Dr. Chikonodu abụ m Ojarigwa the Third n'ụmụabụrụ ebe na-achị unu nnọọ biko igwe kedu ka o si wee dị gị na tata Onowu gị na-echi ọzọ ka obi dị gị kedu ihe na-agwa ọhaneze maka echi ọzọ? obi dị m sarasara maka na Onowu abụghị sọsọ Onowu bụ nwunye m nwunye m na anya blood relation so anọ onye anyị na-adị mma ọgụ mgbe so na anyị dị happy n'ihe o metụta n'ugwu Chukwu ọbụka Chukwu na-akwanyere mmadụ ugwu Chukwu kwanyere taa na anyị dị very happy. Anyị dị happy maka na ebe ọ na-esatọ niile anyị enweghịzi living ọzọ so n'ihe anụ o mere bụ ihe o mere anyị niile kata ofu wee jee ru usoro niile enwere n'ebe ọzọ wee mechaa ya wee bụrụ ọzọ taa so anyị dị happy, anyị dị grateful to God, anyị dị grateful to him too for inwe courage jee niile jee ije niile a o wee bụrụ ọzọ taa. Anyị ekene gị igwe. Biko kedu ihe ị na-agwa ị na-aya tata akara ụka ebe a enwere ndị na-afụta ọzọ dịka na ihe omenala na onye na-eje ụka ekwesịghị ka etinye aka mana ndị ụka bịa ka ụka tata kedu ihe na-agwazi Igbo niile n'ebe dị iche iche ihe gbasara ụzọ anụnwa maka ndị sị na ha ama mmiri maka na ihe na-ekwesị ekwesị? Ịma na ihe niile a bụ maka nghọta Bishọp Enugu Diocese maara na ihe dị mkpa na chọọchị kịta gba culturalization and ọ na-encourage culturalization mana ihe ọ na-achị bụ nke ọbụla kwa a na-eme ka ụka ghọta maka ihe na-eme ndị mmadụ ji akọrọ ihe niile ha na-akọ bụ na ha ghọtara ihu ihe ịghọtakwara ide ajụ ajụjụ so iwepụ ezugo mmemme nke enye kpọọ ndị ụka chi abịa bishọp onye ndị fada bịara ana-aga n'usoro ụbọchị ebuli ichi ebe eso m n'ime ụlọ m na-ekwe ndị eke ụka o mmemme ndị fada na-ajụ ajụjụ anyị na-ere ndị ridenmenye enwewego reform nke ha so ọ dị ka ihe niile ha mere dị acceptable to the church. So on all the the culture, the way of life of a people. Anyị na-achị na nke na-abụghị nke baji mana nke dị mma anyị ga-embrace so eme maka na culture dị mma because of the ụtọ. Anyị ekene nke maazị Kerezie ọhaneze ya bịa kwadoro Onowu gị tata ndị isi ebe dị iche iche bịa sọpọtụ ya ihe a na-eme ka ọ na-aga n'ọfọ ị na-agọ n'isi ala Igbo niile. Biko ana m achị ha deje achị ha ka ha mere bebe anyị tata ụkwụ ha ji bebe anyị tata ha na-arụkwa n'udo nakwute ji nakwute ebe na anyị na-ekene ha ka ha mere bịa nọnyere anyị taa na ihe niile anyị na-eme n'ogosi na ahụrụ anyị n'anya na anyị na-achị Chukwu ka nyere ha aka nwa mere ha. Anyị ekene gị maka isere Amaokwe TV anyị na-ekele gị enwe mmemme ọbụla ị na-eme ọtụrụ Amaokwe TV a ga-eme ka ụwa ndị ma maka iji mike